mbụla kene kene Chukwu okike abịa m onye melụ mbụla onye Igbo ịmụ nwa n'ụwa biko kụziele nwa gị Igbo n'asụsụ Igbo n'ọmalụ mma obodo ịbọtalụ nwanne m ifulu onye Igbo wa malụ n'ezi agalọ ịmalụ na-efe nyelọ chacha Igbo na-agbasi mbọ ike ụmụ Igbo na-agbasi mbọ ike Igbo na-eme ọfụma Igbo bụ ụmụ ife aka n'aka n'alụ ụmụ Igbo na-agba mbọ Igbo bụ ọsọ afịa Igbo bụ ụmụ ife Igbo nwere ife na fa nwelụ mmadụ ọtụtụ ụmụ Igbo na felika Igbo bụ ụmụ ife Chukwu okike ma gọzielu m ụmụ Igbo ebe ọ bụ na ụmụ Igbo nọ Igbo bụ ụmụ ife ewumewumo enyaya Igbo bụ ụmụ ife ka mbụla kene kene ndị Igbo nọ n'Abuja Igbo nwelu ngabasị Igbo na-eme ọfụma abịa n'Abuja ụmụ Igbo na aka nkụ ụmụ Igbo na felika kantọbụ ụmụ Igbo nọ na international market building material nke dị na dede ndị nwere obi nwanne ndị na-agbọ nkewu n'elio ndị bụ ike ndị nkọ ndị bụ ike ndị nkọ ndị nwere obi nwanne n'ụwa ndị nkọ ndị fọma na dị mma ndị nkọ ekene ekenelu m executive chairman na dede onye eze nwelu ngwa ọgụ mana ochili ya achọ okwu ọ bụ onye ka mụ na-ekwulu Chief Chuma Kisili Olabego MD CEO New World Electrical Company CEO New World Bottle Water onye nna ya bụ eze ga-abụ eze chiri gaba na eze lụrụ gị ife dị mma kwulu ife dị mma kwudebe ya ka nke n'elu goli akụ gị ọ bụ onye ka mụ na-ekwulu Mrs. Jennifer Chinyere Olabego ọ dịbe eze n'ịga adịyo ka mbụlụ ịgba m kene Executive Vice Chairman Dede International Market Building Material Abuja Chief Celestine Ekebo ọgaranya ejeghị mba ọ dịghị ama onye kia of Eziagụ Iwolo Oye Ọmashi Kingdom onye Eziagụ Iwolo Oye na Ọmashi Kingdom ka nkenekwezie ezigbo oliakụ Lọlọ Ifi Ekebo foreign money ego oyibo 1 na Ọmashi Kingdom ka mbụla kene kene Italian Masalati eze ya na-achị nya dị na mma 1 na Nanka Olumba North Anambra State ọ bụ ya bụ President General Anambra Youth Assembly na Abuja Chief Chinedu Nkachukwu Italian Masalati onye eze ya na chi ya dị na mma ọ ya adịghị gị na mma ekene ekenelu ụmụ Igbo na-agba mbọ Igbo bụ ọsọ afịa Igbo bụ ụmụ ife Igbo nwere ife na fa nwelụ mmadụ ọtụtụ ụmụ Igbo na felika Igbo bụ ụmụ ife Chukwu okike ma gọzielu m
ka mụ na-ekwulu Chief Chukwunonso Ezudo, Vice President, Anambra Youth Assembly na Abuja. Nwani Ilife Dalulinne Igbo muka nalumu Chief Chukwumora Sam Ike Properties in Abuja. Dealers on high quality tiles and marbles. Ogalanyike na Batete, Idemili North and South, Anambra State Kisagao. Tolomnya Ogalanyike, Ogalanyike na Batete. Tolomnya Ogalanyike, Ogalanyike na Batete. Ekene Chief Christopher Asokwa Uluozo na Nsukka. Obodo Macris Power Tools Nigeria Limited. Chairman United Football Club Abuja. Akanel Kamkene High Chief Ozondo Emeribe Andy CEO Future Hope Steel Company Limited. Dede Nwagwacha n'Ogbunka. Ekene Angelo Hela Kenelia ezigbo oliakụ ya Mrs. Ichoma Emeribe America. Igbo nwelu mmadụ, Igbo amaka na n'ụwa, Igbo amaka. Ka mbulekwu m kana Injinia Chimezie Uzewu Ugiri, the second of Ezinifite Nnewi na Anambra ebe ahụ ka isi eje. Ka mụ kene Chidolue Okafọ Akubig n'otu Mbadike. Ekene n'anyasị mụ kene ezi nwunye ya Odozi Akụ Akubike nwanyị ọma. Choose more Nigeria Limited. High Chief Chukwuma Ude Ọkpatozuọha 1 n'Ufuma Olumba North and South Anambra State. Choose more Nigeria Limited. Onye ọma ga-adịlị mma Dalulinne. Kambule Kene Lolo Chinaza Chukwumude Eziada amụrụ n'Ekwulọbịa a na-anụ na Ufuma Anambra State. Onye ọma ga-adịlị mma Dalulinne. Echefubekwe m mmadụ dịka Chief Chekwube Chiawa Igbo Land na Mgbagbuọwa Bloom International Hotel Abuja. Ekene ka nkenezie Chief Okechukwu Elemmụọ Nwalupuakụ n'Olumba Anambra State. Okenik Property. Onye ọma ga-adịlị mma. Anyị mara onye bụ Dalulinne. Ekene n'ụmụ Igbo
ụmụ Igbo na-agba mbọ. Igbo bụ ọsọ ọfịa, Igbo bụ ụmụ ife. Igbo nwere ife na fa nwelu mmadụ ọtụtụ. Ụmụ Igbo na felika, Igbo bụ ụmụ ife. Chukwu okike ma gọzielu ụmụ Igbo ebe ọ bụ na ụmụ Igbo nọ. Igbo bụ ụmụ ife. Ewumewumo enyaya eya, Igbo bụ ụmụ ife. Akụ ebube, akụ ebube, akụ ebube n'Ezinifite Agụata. Mr. Chukwujebu Ọzọka CJSL Company Tiles and Marbles Nigeria Limited. Chairman Olinando Social Club of Dede. Onye ọma ga-adịlị mma. Akụ ebube, akụ ebube, akụ ebube n'Ezinifite Agụata. Ekenekene mụ Chief Tochukwu Ilekwuma Tobest Industry Nigeria Limited Abuja. Nwa mụrụ na mma na Nọkwa, Anambra State. Daalụlinne, ọ ya adịlị gị na mma. Ka nkene ezigbo ọya aka m ji aka m metela onwe m. Mr. Akachi David Amos, MD CEO Aka God Nigeria Limited. Onye isi ala Ngwa North Abia State. Angelo Hela kenele ya ezigbo oliakụ ya Mrs. Anwụrịka Happiness. Ezigbo nwanyị anyị maala onye bụ. Aha ije Ankene ezigbo nwanne m Mr. Tochukwu Uche Alhaji Mainoi na Isielu Local Government Ebonyi State. Daalụlinne. Ka nkenekwazie Mr. Ekene Nwangwu, Ekene Thank God Odogwu na Ụmụọka Udi Enugu State. Ekene echefubokwe m mmadụ dịka Mr. Udoka Ọbalim, Udoka ịnọ na Nteje, Anambra State. Onye ọma ga-adịlị mma, anyị maala onye bụ. Daalụlinne. Prince Tobest na-ekene gị. Ekene mụ Chief Chijioke Ọnụọha Milenwilo Nọkpọkiseje Dumale. Anyị maala onye bụ. Daalụlinne. Milenwilo Tolonye ego na-eji ije, ego na-eji ije, ego na-eji ije n'Azịa na Anambra. Chief Kelechukwu Anadozie, Director SN Motors, Special Advisor to Dr. Okwesileze of New York. Kamkene Dr. SN Echezona na America. Ego na-eji jesi mụ kene gị. Ọ ya adịlị gị na mma. Ojingajeli chetakwa onye ji aka. Chetakwa m na Paradise gị. Ekene ụmụ Igbo, ụmụ Igbo na-agba mbọ.
Igbo bụ ọsọ ọfịa, Igbo bụ ụmụ ife. Igbo nwere ife na fa nwelu mmadụ ọtụtụ. Ụmụ Igbo na felika, Igbo bụ ụmụ ife. Chukwu okike ma gọzielu m ụmụ Igbo ebe ọ bụ na ụmụ Igbo nọ. Igbo bụ ụmụ ife. Ewumewu ya Igbo bụ ụmụ ife. Nwa ka nwa, nwa ka nwa, nwa ka nwa na-akụ ukwu. Mmiri na-ezo ezo, mmiri zolu m nke m. Mmiri na-ezo ezo, nwa ka nwa na-akụ ukwu. Mmiri na-ezo ezo. Prince Arinze Okwuchukwu, CEO Million Tiles and Marbles. Mmiri na-ezo ezo. CEO McMary Industries Limited. Mmiri na-ezo ezo. CEO Golden Coat Pen. Mmiri na-ezo ezo. CEO Authentic Fix. Mmiri na-ezo ezo. CEO Authentic Fix Hotel and Suites Abuja. Mmiri na-ezo ezo. Ka nke na-ekwuzie ezigbo Oliakụ Lolo Ifeyinwa Okwuchukwu, Mkpụlụobi Million, Odoziakụ Million. Ka nkene mmadụ dịka Chief John Obiaga, Too Much Money na Akụkwu. Ka nkene mmadụ dịka Chief Okwudili Ọba, Ogbuefi Eze Chinedu na Akụkwu. Ka nkenekwezie mmadụ dịka Chief Edwin Nnaji Edigalala ọnụ na Nkanụ. Ekene o. Igbo nwelu mmadụ, Igbo amaka na n'ụwa. Igbo amaka. Ka mụ kene Chief Longinus Chinebu, Akalaka Global Resources Limited, Ogbuefi Nwa Chimeleze One na Okpueze Ụmụmba ndị ụnọ n'Eziagụ. Ekene onye ka mụ jeje. Chief Obinna Iyegwu, Ọkpata Ozuọha na Aniọba. Igbo nwere ọtụtụ ife. CEO Odogwu Bitters, CEO Cubana Hotel Abuja. Onye ọma ga-adịlị mma, anyị mara onye bụ. Udo dịlị gị. Prince Tobest na-ekene gị. Ekene-kenelu m Chief Osita Dimma Cletus, Managing Director, Chief Executive Officer, Sky Limit Tiles and Marbles Nigeria Limited. Ọgaranya ụmụ ogbenye n'Igbo Ukwu, nwanne Akwadike n'Igbo Ukwu. Ekene. Ka nkene kwuzie ezigbo ọya aka m, Honorable Eze Melo MC Tupac Okwumeleze na Ngwa, Oji Mike Atatu, Okwulola One na Abuja. Aha, onye si n'Igbo enwela mmadụ, anyị nwere ọtụtụ ife. Ụmụ Igbo nnọọ n'ụwa. Ka nnaba Aniọba, ọ bụ onye ka mụnwa cheje. Ka ntọlụ mmadụ dịka Traditional Doctor Chidozie Nwangwu, Akwa ọkụkụ tiwela akụ One of Ọba, Eze Ọbara Tule, Odogwu amụlụ n'anya Ọba, a na-agwọ n'ele. Odogwu amụlụ n'anya Ọba,
alụsị na-apụ apụ odogwu amụrụ n'anya ọba akwa ọkụkụ n'iti were akị odogwu amụrụ n'anya ọba eze ọbala tule odogwu amụrụ n'anya ọba ka m bụlụ ekene ekene Chukwu okike abịa m onye melụ mbụlụ onye Igbo ịmụ nwa n'enu ụwa biko kụziele nwa gị Igbo n'asụsụ Igbo n'ọmalụ mma obodo ịbatalụ nwanne m ifulu onye Igbo wa malụ na ezi agalọ ịmalụ na-efe nyelọ chacha Igbo na-agbasi mbọ ike ụmụ Igbo na-agbasi mbọ ike Igbo na-eme ọfụma Igbo bụ ụmụ ife aka n'aka n'alụ ụmụ Igbo na-agba mbọ Igbo bụ ọsọ afịa Igbo bụ ụmụ ife Igbo nwere ife na fa nwelu mmadụ ọtụtụ ụmụ Igbo na felika Igbo bụ ụmụ ife Chukwu okike ma gọzielu ụmụ Igbo ebe ọ bụ na ụmụ Igbo nọ Igbo bụ ụmụ ife ewumewumo eyaya eya Igbo bụ ụmụ ife onye unu na-anụ ọnụ ya bụ Prince Tobest nwa isu onye mmemme ụmụ Igbo ka emesịa nụ